Enwere ego na-eme nwoke onye afa baba agwa ka ọ bụ isi mgbaka, ka o nwere isi mgbaka. Social media emega anyị ife, ọ na-etinye gasị n'ife mkpakasị. Fake life na-elikwa aja ego, rapụkwa ife ifolo n'iru akwụkwọ. Onye ụsasị gị lapụ ife delụ na moto, gị lapụkwa ife delụ gbago moto. Njụkwakwa ebe ga ekwu eje. Ebe ịma na ọ bụ ọjọbọ ka ị na-alụ, ịgbanye kamera mebe mkpọtụ, imegide ndị akwa red tinyelu gị alụ, ịgbaghalịba ọsọ ka ọsa ndị Gana. Ịbụ ọsa ndị Gana.